Don't enter private jets. Alabanco. Today not today, oh. Like this, like that, too. Pa. Arabanco. Araban. Today not today. Like this, like that, oh. Obianuju. I swear you're too fine. Mama, Romani, go down, yeah. Mm. I think we're gonna cut off it. Mm. Na you, wo, Obianu Juju. Na wene, mighty. A baby manu chie woo. Asanwa, baby. Now you, baby. Now you my baby girl. Love kitty kwagu. Now you, now you, now you, now you. I do get a di kororo. You. My 17, 18, 19. Let's say my 17, 18, 19. Never.
All right, so na cheta go mazu na Volt 104.3 FM. And egwu nke agụchapụ unu bụ Obianuju love gị dịkwa egwu. Mgbe ahụ ọ ga-abụ ụmụ nwoke na ịmago genuinely fafo gị n'anya like this. Asịkwa gị ha ga-agwakwa gị ho ha nekwe ka isi eme m. Ọ bụrụ ọzọ kịta onye ọbụla na-agbasizi mbọ ike, onye ọbụla na-amazi aka, onye ọbụla na-ekonizi aka ya n'elu. But ọ dịchakwa mma is well, even inside well. For ndị bụ na fa find be true love m ga-afụ. Mana for now, manage nke family gị na-enye gị. Another thing, ezigbo ihe ga-eme gị n'ụwa ya pụta bụ na inwete ịmago na inweta ezinụlọ fụ gị n'anya too much. Na ezinụlọ ahụ a na-afụ ndị mmadụ n'anya ọfụma. Ya bụ ụdị ịfụnanya a ga na-enwe n'ezinụlọ otu a nwoke egosigodoro gị ịfụnanya sef esi ya nke gbasara gị. Ọ bụgodo na ndị colleagues gị ma ndị neighbor gị egosiro gị ịfụnanya like this, esifa gịnị na nke ahụ gbasapụrụ fa nnọọ nwe dịka o si gbasata gị. Ịma why? Maka na ị na-enweta love from home. And mgbe niile na odenigbo onye ka nna ekwu na-asị na-egosi na ụmụ unu love. Ị na-correct godufa. Make sure na ijiri aka ekpe correct ijiri aka nni wee kpọkọnata ha nso si ha gịnị na ife imere adịrọ mma na ọnya mere m ji wee pịa gị ya bụ ịtarị. Ị ga-eme mbọsị ọzọ isi mba ka ise na forehead mommy loves you ma isi ya daddy loves you. Ọ bụ na Igbo ka ị chọọ isi ya na ịma na ejiro nga egwuregwu mana ọsọ gị ka m ji aba afọ gị n'anya mana ihe ime adịrọ mma ọ bụrụ ihe ezigbo nwa na-eme. When you keep saying it na-eme ya ụmụaka apụgodu n'ilo mmadụ ama nsanwụfe isi ya na ha mmadụ ama brainwash ha just because na ha fụrụ ịfụnanya n'ụlọ. Mana nsogbu adịrọ ihe nke a na-ekwu okwu a na-ekwu wee na-ekwuzi okwu ma egwuzi na ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa nke bụ maka nwanne na-abụ ofu nọkọta ya ba kidney problem asị na enidi ime ya transplant kidney. So he nwere n'ego kidney nwanne nwoke wee sị ka onye ofu kidney ya si megodo emechaa ya test ọ bụ na kidney ya na-abụ dị mma ka enye ofu from nke ya ebe ọ bụ na nya nwa na onwe ya ejighị ego ha na-abụ emekọta ego ha na-abụ ruo ego ime kidney transplant igo kidney first ime the surgery for transplant then ịkwụ ụgwọ hospital na medications so n'enu ya. So ya bụ ụmụ nwanne wee kwekọrịta na nke kidney ya dị mma ga-enye ya kidney nke a na wee jekwecha Ikechukwu mee ebere ọbụna kidney ya dịkwa mma. Nyanwa ka apụtazi emeche transplant nwanne ya nwoke nyere ya kidney jiri 6 weeks heal ọ n'ime healing ahụ ọ nọ na hospital for 6 weeks ka apụtazi chụọ ya n'ọrụ logistics ọ na-alụ chụọ ya na ya bụ ọrụ ahụ achụzi ya na ya nwoke bidokwa ụwa n'isi. Onye nke mee surgery take your time heal cha wee bido business ahụ o bido na-eme ọfụma before mara onwego 2 branches na Port Harcourt ka ihe ame 2 branches ahụ o mezi ọ na-eyi edite ego tupu ịmara ya ọnụọ nwaanyị. Nwanne ya nwoke dịchakwara ya happy nke nyere ya kidney dịrị ya very very happy, extremely happy. They happy for him. Guess what? Ka ụbọchị na-agbazi gị ya bụ nwanne nwoke wee bidozie ya bụ nwanne nwoke kidney ya wee nyebe ya nsogbu ofu kidney nke ọ na-manage cause this life you only get a CB. Life dey unfair to good people, nice people, but ka na-aga n'iru kidney ahụ wee nwebe issue wee warrant ya na oge need as no 11 million. Ọ bụrụ transplant ka a ga-emezi now ka ebido enye ya treatment and medication
ya etriticha ya a ga-enye ọgwụ ọya na-anwụ to maintain and sustain the kidney ofufe ọnụ. Ihe nwatakịrị nwoke mmadụ seftegoro 320,000 naira. wee jekwuru nwanne ya nwoke nke o help wee zụọ ndị ya wee sị ya biko ya nekwa na o nidiri ego na ihe o nwere 320 na o nidiri ego imezu ya ka o wee jee nwee ike nwetenwu medications and treatment o nidi na hospital. Ga-ese ihe nwanne ya nwoke gwara ya. Ọ sị ya, nna m ama m ịtrai kwalụ m no na ịtara ihe imelụ mmadụ ama mmenwu ya na imelụ nke iji bụ nwanne tụchichie ya nnọọ mmagokwu a na-ekwu na iche na gị na onye akwụkwụ n'ofu ụgbọ mana na ọfụgo kịta na o nwere ezinụlọ ụmụ ya na nwunye ya na kịta abụrụkwa taịm ọ ga-eji spend bụ ụdị ego ahụ. Onyecha ya mmanya jụrụ oyi nye ya 20,000 si ya nọ ihe ọ ga-emenwu afford for now. Nọ ihe a ka ọ ya enyenwu ya na onwe ha ego. Ụmụnne m na ụmụnna m, nwatakịrị nwanne ya nwoke wee tọọ nụọ naba. Ajụjụ m taa nwanne ya nwoke maka ndị ya akpọ m sị m amarozi na treat monoto, he's just telling his story encounter o nwere with nwanne ya nwoke onye kidney. Ajụjụ m na-ajụ taa wee bụrụ onye melugo ụdị ihe a, kedu ihe kwesịrị onye nyelu mmadụ kidney ya? Enye gị kidney m, anyị na-abụ survive ndị ndụ ị na-eme ọfụma na struggle na my own end, ihe niile ị na-eme ndị happy for you, mana mụ na onwe m na struggles. O nwere ka isi enyelu m aka na business ma o nwere ka isi esi ka ime nta arụ bịakwa ya ba m ihe health m mbịakwa gị isi m nọọsụ 20,000 ka ị ga-enye m atọghị 11 million. Okay, I weigh 7.5 million because o ji 320 or 7.70 million. Na ihe ọ ga-enye nwa ya bụ 20,000. Ajụjụ m chọrọ ịjụ taa wee bụrụ kedu ihe kwesịrị onye nyelu mmadụ ibe ya kidney? Ka ihe kwesịrị onye nyelu mmadụ ibe ya kidney or this kind of treatment ka ifili na ozugbo ahụ dị manụ recover gbawa ego o kwesịrị itinye nwanne nwoke na line or at most nye ego si ya ngwa ọma business ọchị ibido ya ji ebido, ka ifili na o kwesịrị relax chebe mgbe nwanne ya nwoke n'idere mkpa ka ọ help ya, ka ifili na ha na-abụ enwere onye ji ibi ụgwọ na nwere onye ya nwanne ya nwoke ya yuzu kidney ya na onye anwasị ka o yuzu, so nwanne ya nwoke na-eme ọfụma ejighị ụgwọ, not too much entitlement. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 ma kpọọ na 0915-570-8347 or send a message na WhatsApp na Facebook rather. Anọ m na Facebook or YouTube Volt 104.3 FM na YouTube or Volt Odenigbo. Hello. Mgbede ọma ka ime? No, mmadụ abụchi. Then, yes.
Dalo. No. All right, 0706 048 5853. My one is 070 0915 570 8347. Uru Chioma Kekime. No, Augustine. Hmm. Hmm. Dalo so. All right, 0706 048 5853. My one is 0915 570 8347. Hello. Mbadoma Kekime. Mbadoma. No. Mm-hmm. Ezime. Ezimo. Ezimo Dalo. Dalo Ganiru. Hmm. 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 Dalo so. All right, 0706 048 5853. My one is 0915 570
8347 or ije na Facebook send elu message na Volt 104.3 FM. I'll drop go message anyị ebe a ya bụ ajụjụ. Anọkwa m live na YouTube. Inwe ike ibukwa m na YouTube because anyị na-ekwu that the greatest love mmadụ nwee ike imenwu mmadụ ibie bụ ife onye ahụ n'anya. That's the greatest love inwe ike inye. Love abụrụ mbọsị ọ masịtakwa gị tete ụlọta love ọma echi ihe etie m mba. Itete ụla taa echi ihe etie m mba. Ọ dị eme ọ bụrụ otu a ka o kwesịrị isi wee dị. So therefore ihe kwesịrị ime bụ gịnị? Love mmadụ mgbe niile, not to talk of onye gịnị ya bụ ọbara, onye nke wepụtara obi ya, obi ọchị ya wee sị gị ka ewelu kidney m. Anyị enweghị ego, kama anyị agbagharịwa ego kidney, a na-agbagharị ego hospital, na-agbagharị ego kidney. Ha, ịghọtago? Ọ bụrụ nwanne gị nwoke weta ụdị solid solution to a problem. Mgbe ya nweghị enwezi problem, ị na-enwe solid solution to his own problem. Imagine nwanne gị ine gị anya n'iru si gị nna enwekwa m ezinụlọ. Nna, my brother, before your ezinụlọ he was. Before you, in fact, ọ bụrụ na ọ bụrụ kidney ahụ o nyere gị na asị ka eje chụba ego ka a gbagharịba ka amalụ ka a ga-esi enweta ya bụ ego. Ịmana ịkara ede ndụ ịbịazi na project zielu m ezinụlọ gị onye nwe 2 shops na-eme ọfụma. So ọ dị very important n'ife ọbụla ị na-eme make sure na ị nwere ịfụnanya, nwee ịfụnanya, unconditional ịfụnanya. Nwanne ya nwoke nwee unconditional, nwere ihe ọ si anya ma eli ya no na o nwezi ka ihe so ebe adịbazịarịa. Imagine onye luzuru his job maka ọ na leave, but unfortunately ọ mara na ọ ya anọcha leave ahụ na hospital nọkwa ya mọ nyanwe ịnọzi n'anya bụ hospital leave ya gacha gị leave ya gacha anya maka nọrọ hospital na-recover o lose ọrịa in the process. Nwanne ya nwoke na onwe ya na-eme surgery, mechie surgery, nweta onwe ya bido business, mebikwa ọfụma na the business. Ha, nsogbu dịkwa mana nsogbu adịrọkwa. Nsogbu dị mana nsogbu adị, as it is well even inside well. Onye kwado mmadụ sịcha gị na nsogbu adịrọ mana nsogbu dịcha, it is well but not inside well. Anyị ga-eje ka anyị na-cheta atụ just ka mkpọchala obere afịa ịghọtago, mgbachala obere afịa gbuchala obere egwu nnacheta azụ anyị ebidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ. And yes, o nwere some families see from me family and o nwere ndị ihe eche na ha fụrụ n'anya ọ mgbe ife set zere ịghọtago ọfịatụba dewo. $99 you got if you didn't make I say Afe nwanne gị dị njọ ọgọme gbuna m ọgọme
Agame bunamo, agame, hey, agame, hey, agame bunamo, agame, agame, man. Agame bunamo, agame bunamo, agame. Me, I know like wahala. And hop-ons. Ina koparamasa. Ina koparamasa.
Inako better myself. Kinako. Guess I don't. Inako better myself. Kinako. Yeah, yeah. I'm not going mom. Even if the man, yeah, anakulele. If I may now, I got a Jesus, Jesus, La Rotita, Jesus, I believe Emmanuel.
All right, and then me with a lot of messages from YouTube. Dalo no ndi ni mere m engage na face na YouTube na ekenesu na ọfụma na asụ njisi n'ike. Ana chetego maazụ ndị niile na-akpọ m erutegokwa m abịarutegokwa m erutego m nnọọ. And of course, phone line dị open. Ọ bụ na ị chọọ itinye your suggestion, ọ bụrụ na ị chọọ send a message na Facebook, anyị nwere ohere ebe ahụ. Ọ bụrụ na ị chọkwa itinye na YouTube, ohere dịkwa ebe. O nwere ebe ijele iru azụ akụkụ anyị nọ die. Ị chọkwa na Radio Garden, ọ bụ na ime travel but ị mara ka ị ga-esi wee ịmago na ọ dịghị ka ọ na ịma nrichi anyị ọkwa asị ị ga-erichi nwaanyị through Radio Garden. Ọ bụ na eme akpọnwụ akpọnwụ anyị nọ na social media, so ebe ọ bụla ị chọọ anyị nọ die. All right, so 0706 048 5853. Hello, mgbede ọma ka eke ime. Daalụ. Ka afọ gị na ebe isi akpọ m. Odogwu nwoke ka ebe ị nọ afọ Igbo nnọọ. Akpụ ugo na Nkanụ nnọọ. Hmm. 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 All right. Daalụ. Daalụ. Ọ na-akọwata na ya bụ omume nwanne ya nwoke mere adịrọ mma chaa chaa n'ụdị ihe ọ ga-abụ mmadụ n'anya n'iru n'anya n'azụ. Ịghọtago. Okidnap jeje werugodo nwanne ya nwoke first godo otu maka o nwere ịnọkọta nga ndị your parents asị gị na otu isi eme omume o nwere omume nwatakịrị ya na-eme na-eri parents arịrị the next thing ị ga-anụ the parent asị na mgbe ndị ime gị ọ bụ na mma were gị tụọ ụtụ. Yes, so some parents do that vulgar. A ga-agwa ụmụ nwa ha sị ha wefụrụ ọ bụ na mma n'otu aka ị ga-esi eme ịma mgbu nata m ọ bụ na mma n'otu aka ị ga-esi eme aka m iji gị tụọ ụtụ. Onye parents na-eme ya o nwere omume mmadụ ga-eme ụdị omume a nwanne ya nwoke mere kịta bikos ọ tụkwuruzi ya na na-eche ka ọ ga na-asị ọbụkwa na ọma had I known. Hello, mgbede ọma ka eke ime nnọọ. Afa gị bụ gịnị? Nwa nwa ike biko welite n'onu gị o. Anyị na-amaneji mana gawa n'iru. Hmm.
Hmm. Dalo. Dalo. I hope na anyị nụrụ ihe okwu. I was struggling, but oh my God, don't when na-anụ ihe okwu. 07060485853 ma kpọọ na 0915 5708347. Hello, mgbede ọma. Ka afọ gị na-ebe isi akpọ m? Nnọọ arụda. Nnọọ dabeluchi. Hmm. Hmm. Daalụ. Daalụ sọ. Mana ịfụnanya dị. Enwere siblings sifuru onwe fa n'anya nke ukwuu. Even if na onwere ego, onye so nwanne ya nwoke ahụ gbagharịa. Onye nwere ụdị biznes a two outlets kwesịrị inwe friends si ji ego. At least as bad as bad, inwe onye ị ga-anata 300,000 like ịkpọ 5 of your friends si ya nna biko nekwa. Anyị adịghị ewuchi negative thing upon my ourselves, mana ọ bụgodị na isi onye ahụ na ọkwa mụọ ahụ nekwa na ụdị ihe adabido ọ dabi onye a nekwa I am telling you, onwere ka hafe 1 million 2 million onye nwere ụdị biznes a onye adịghị eme ọfụma adịghị emepe 2 shops, onye maintain chagodo 1 wee maintain wee 2 and na 2 ahụ oge nwekwa boys n'ime 2 ahụ oge nwekwa boys na each shops. So and those boys bụ nubian, so onye nwa na-akụrụ the boys. Onye abụrụ onye anaghị eme ọfụma business, at least ị ga-enwe friends. Ụdị ndị adị a wine exhibit ndị ejighị ego, ndị ji ego. Kpọọ na 07060485853 ma kpọọ na 0915 5708347. 07060485853 ma kpọọ na 0915 5708347. Hello. Alright. Ọ dị ka anyị ga-agbalụ jee na YouTube ka anyị nweta ozi ndị mmadụ hapụrụ anyị ebe ahụ. Hello. Wenite ọnụ gị mgbede ọma. Ọkọfịa anyị na Ebonyi steeti nnọọ.
Dalo. Ihe mmụta. I think another thing parents gana amụta ịkụziri ụmụ fa bụ selfishness. Yes, because it is self-centered. Ọ bụrụ greed. Ihe abụrụ gị as selfishness and lack for compassion. Selfishness na lack for compassion bụ ife ga-eme mmadụ asịkwa m ụmụ nwanne asị m mmadụ bụrụ ụdị ihe a. Ọ bụ na onye anwụọ kịta ife ebe ọ na-donate 100,000 ebe ọ na-eweta 200 ebe a ya ego efi go ewu ajechụọ the finest car. Because at this point now nwanne ọganyara ka ọ bụ and ọganyara dị ndụ friends ebe ọganyara ga-abịa and ọma nchọ ka ọganyara friends ya fụ ka a na-enyi nwanne ya anyhow. Ndị ọganyara adịghị eme ihe anyhow. Ha yara ọnụ the expenses emechazi akaụntụ ha losses. A ya epentịgharị ụlọ wa ụzọ ebe ụzọ na-adịrọ jee kene ndị elders ma ndị agha alachi ike na ndị agha na-esogheri n'azụ ka ewu because na-achị ya soft on the ground. Ama nchọ a na-enyi ozu n'ofu onye amalite from somewhere sị mba na nwanne gị nwoke a ji ụgwọ ma mba akwụba ụgwọ nke a ma mba emezuru tradition nke a ma mba mpunu ji ụgwọ. A ga-eje soft na water the ground make sure na ụzọ gara aga. Mana mgbe onye a dị ndụ na-asị gị na ego a na onye idikwa ya ka o wee chekwa onwe ya iwepụtaghị ya ọnwụzi ya ka ị ga-amadat na ị nwere ego. Ọ dị very appalling. Ọ dị very bad. Ọ dị njọ that na nwanne gị ga-abịakwute gị inwegoduro kedu efforts i put in place i make sure na i help ya raise the money. Unwele anyị lee na anyị or somebody's health. Onye dị ndụ na-acha anyị. Onye dị ndụ na-aza anyị. Hello. Mgbede ọma ka eke ime. No. Adị m oyi. Yes, I can echukwu. I wish you the best. Amen. Sorry. Ka afa gị na ebe isi akpọ m. Jane no. Nwanne gị nwoke n'afọ gwa gị ya.
Eziokwu. Hmm. Daalụ sọ. Daalụ. And if onye akito ndị ilo, ịma na enwezi a lot of philanthropists. Another good thing social media mere anyị bụ that na ịbụrụ onye ogbenye, ị ga-ask m for help. Ihe ị need bụ gịnị? Nwee Android phone ma nwee onye nwe Android phone. A lot of people na-aga hospitals na-akwụ ụgwọ hospitals, na-help na-akwụ ụgwọ surgeries. Enwere people nọ na hospital months ife ji ha bụ gịnị? 1 million, 10 million, 2 million, 100,000, 500,000 ka ha wee hapụ na hospital. So a lot of people na-enweta help through people ndị ji ego na-empower. So another good thing with social media bụ na ọ ga-eme a lot of poor people nọ na hospital a na-anata ụlọ, nwego ndị nọ na hospital for months. Ụdị mmadụ a nwere ike nweta help from outsider. You can nweta help from an outsider mana nwanne ya nwoke ji ego. O nweta ego from onye abụrụ nwanne ya, onye abụrụ blood relation ya, onye onwero ka o si wee nyela aka, onye ọmarọ from Adam. Around dikene kedu face oye ji face nwanne ya nwoke, because always some certain things so ya won't eme like that. Now I wonder say ndị mmadụ na-echekwa echiche, how do you think you can live with this? Kedu going forward ka eke ya esu etete ụla every morning? Because mụ na onwe m otu anọkịta nwanne m nwoke jide ego, nwee mkpa ego, onye ọzọ solve ọlụ m ya. Akwa mmadụ ka m bụ a, adọrọkwa m perfect. Ike ka m tetekwala ụla nke n'ego, ike ka m tetekwa mama ekene gị, ike ka m piki fonu m kpọọ gị, ike ka m kpọkwa gị regard ya gị as nwanne. Because amara m ka I've never been there before, so onye ka m ji asị amara m ihe m ga-eme. But I keep wondering ndị na-eme otu a, gị nwe na onwe gị bụ na ask gị for help, especially nwanne nna ị ga-ewelite nwusikwe fonu kpọọ ihe asị nwusikwe ụmụ gị si gị, ihe asị nwusikwe ụmụ gị na onye a bụ uncle unu na ụmụ ya. Like unu adịghị enwe shame, ọ na ifere adịrị unu n'anya, unu adịghị enwe ifere. Some of us ndị na-ege m ntị bụ ndị megoro something like that. Nwanne gị ga-akpọ gị sị gị uncle enyi dị m ego ka ndị enyi iji dị money, but obi gị na-asị gị not just trying to gị ego for ọdịna sake, just like Jane kpochapụ kịta keke mother ga-esi wee bịa nwanne gị even though upon still ọ bụgodo na ọchị ịnalụ gị ego yes na ịdị stingy. Ọ bụ na nne idile ego gị taa mma asị ebe ọ bụ na ngwa gị eziokwu na eme I will lie, I will collect that money.
I'll say as it's because need the difficult. In as much as I did promote us or anything, but as my one, not them entitled to, not them entitled though to you as my sibling. But this simnaka, here in a kuna draw strange to me. But what is strange that mmadụ nwere ike inye gị ọha kidney, liver, or kedu ihe ọzọ a na-enye dị tu n'ime arụ ọbara ka i wee survive o. Then later on in the future onye abịazie ị kwesịrị ka onye ahụ yọọ, ị kwesịrị every eke market day kpọọ ya si ya sister broda onwe ife ị need ka onye a jirizie ya bụrụzie na mgbe ọbụla ị ask na broda sister onye a si gị 30,000 inwe 15k nye for the fact na ọyọ ha ga-ayọ ịkpọọ ya akpọ nazie ya ị nwere right ịkọ to the money. But mmadụ kpọọ gị si gị nekwa ọ bụgodu na ifiri na onye a na-asị asị, why don't you investigate, ask questions. Kedu hospital nke ga o nwee nke melụ nna m enyi ya nwoke o nwee nke ya na-akpịa ebe the manager ebe anyị na-eje agba nke ya na-akpịa kerosene daye na ọkwa kerosene na gas daye n'Ọka na-agụ aka nakọta the man kpọọ my father from nowhere si ya na ọ nọ na hospital dị n'Oji River na ọ nọ na hospital for months na ọ batanwụrụ maka ego one dị otu a 500,000. mpa m kpọọ nwa ya nwoke bụ nwanne m nwoke si ya nekwa n'ọkwa ọ chetara that man anyị na-eji ego gas na nke ya mgbe anyị pụcha mpe nka si nekwa my brother wee si ya ngwa ka anyị jee asif na o metụtara my brother. My dad chọrọ isi n'ụlọ send earlier dị ego my brother si ya mba ka anyị jee onye abụrụ nwanne gị if onye dị willing to give you because ihe my brother ji esi ka anyị jee bụ na emero video call. Aside from inye ego, you need to pay visit onye nwana sị ka egochala obere provision ịmago wee gaba ya bụ hospital. Lo and behold, mana eruru hospital na-akpọzi this life because mgbe ha bịaba ha kpọọ ya sị na a na-abịa ọsị oke ha akpọzie ya the second time nwoke adịghị epik call ha erugo Oji ka ezi ebe a ga-abanye ka esaịdị Oji hospital dị. Phone ring cha nọkọta phone dịzie switched off. So if people join in, it's either you go ask questions or you be at the hospital. Yeah, hospital, no your health issue. Why not even a hospital for the person? May your widow's mite. Madu yogi 1 million, oburu iwu na igenyeche, oburu iwu, especially oburu inwe here. Man inwe nye. There is love in giving, and onye na-enye enye aka dị n'elu igosi gị that na for some reason, onye ji esi that na givers never lack. It may not pay now, but it will definitely pay. Oh yes, some of us I feel if any line I bear fruit, they choose then with time for cultivation, when time for harvesting. Each and apple na 1 year. Ụfọdụ na-anọcha 1 year plus. Iche no iberi bekabada. So, I make an investigation. If you didn't know ya na serega jụọ ese. Ọ bụ na ị nwere the money to. But of people can with the money, hey, especially your health. Ejechepụta iwe sị n'iche achọrọ m ịma anya na ọnụ ihe ji na-afụ the person na-agwa onye ahụ okwu because all that work of shame ka m na-achọ. If you can wonder, afụnụ baby, because I keep wondering. Nwanne gị chọrọ enyemaka. Ọ chọrọ enyemaka. Inyeghị enyemaka ahụ onye ọzọ nye ya dị enyemaka and ị nwere ikike inye ya bụ enyemaka. But for some reason, he decided that you won't. Hey, chai, my brother. There is God, oh. My sister, there is God, oh. Chukwudikwa. Arụdị na ezinụlọ gị. Mgbe nke a iji maka ya bịa nwanne ụmụ nwanne na-abụ. Ka ezi love kwesịrị ịka love ụmụ nwanne. Onwe love kwesịrị ịka love ụmụ nwanne onye gị na ya si n'ofu ebe pụta onye unu abụ nkwara ofu awa ntonite probably ndikọrọ nri n'ofu efere onye mekwuru gị ihe
ọbụgodu na omere ọbụgodu na omenubere ọrụ gị anything, or somehow Chukwu agozigo gị first ka ị gọzizie ndị ọzọ. Ọ bụ na ndụ onye ahụ dị gị n'aka, piam like this ka onye a ga-esi wee na otu a ka onye a ga-esi wee na ọnwụ straight. Why? Because he feel all power belong to you. Nsogbu adịrọ. Ọ ga-adịcha mma. All fact. Ọ ga-adịcha mma. Na nwanne ya nwoke a nọzi na hospital telling the story. Anyị amara ka o si nweta ego medication. Anyị amara ka o si wee jee but the fact remains na nwanne ya nwoke ji ego na ego ya banyere na onye ya 20,000 nwekwa ike ọ bụ na o ruo gịta, ọ bụ na ezinụlọ ya, ọ bụ na onye nke a nwekwara ezinụlọ ya eribe nri, ọ ya chigoro ka o were ụdị ego jegoro ya. Mana ọ bụ na e nyere ego anọ ọkpụrụkpụ, ọma mmetụ ego ahụ aka. O nwere ike ọ bụ na e nwere onye yard a na-alụ 3k, kọstọma eji 5,000, nne ya esi n'abalị ya, ego moto ụmụaka ya ejije skuul echi, mụ na nwunye m anyị agbakwanụ moto ma m na oji ego. The only way which is not even the only way, 20,000 eji bagharị uru bụ na ọ bụ bachelor, which ịbụ onye ukwu ịbụ onye nta, ị nwere responsibility. Kwa Nigeria taa onwere onye nwere responsibility. So long as na ịbụ adult, you are paying for one thing or the other. So onye need 11 million, i wee nye ya 20,000. Sha, a na-asị na ebe gị anaghị enwe option, but I mean okwe ka ọ ya adị, ya bụ 20k anyị ahaala gị ahụ ha kwefu ya bụ 20k anyị arapụrụ gị, nwere ihe ị na-akọta anyị na-anụ. Alright, ka m gbalụ jee na YouTube. Enwe m onye jekwe Cecilia, onye kesị m hello Aunty Chinazọ and vote Odenigbo family, happy new month of great opportunities, amen. Open doors ka anyị na-ayọ and favor n'aka Chukwu this June. My dear, real love does not have limits to when to assist unless you don't have, especially when it concerns family. And teaching as I am in pain. Our office boss burnt yesterday. It was terrible situation. We lost most of our machines, but it's well. No life is lost. Okay, machine or typewriter machine, called photocopy machine, called sewing machine, called grinding machine. Kedu the machine? No, I'm so sorry. Oh, on the rainy season now. Can you cause the fire? Can you na-emezi? Na oke ego a niile. Chai. Sorry. Eze Samuel Chinonso sikwa m happy new month to you all. Daalụ so. Good evening to you, Aunty Chinazo. Good evening to Samuel. Happy new month to you. Greet my vote FM members for me. Mama G, Ekesin, Tantalizing, Ofunwan Ojo, Ezimo, Dijo Rimbo, Anwu na Ababa, Kings, Fine Glow. The boy is good. Chai. Ichetakwelu m ndị nke anyị. Kings, adịmanụzonu Kings. Adịmanụnu anwụ nọcha. Dijo Limbo, sis Dijo Rimbo gara Nsụka nnọọ. Kpachikom. Kekwa onye ọzọ nchite. Sunday na-akpọ m from ncha bụ cab driver. Ebe ọ bụla ọ nọkwa n'ala, ebidokwa n'ala Odenigbo park godu. Amom can she misplace? No, only can put my concern because since January this year, Anube Monu. Since January this year, Anube Monu Sunday. Anube Monu. Kings, because since February or so. Oh, the abato you won't get. I hope na Sunday is okay, sha. Also Samuel for ichete ndị akpọbe for a long time or iju ese ndị Odenigbo family. Thank you so much. Carolina Abo. Sim, good evening, Aunty Chinazo. What is brother?
What his brother did was bad, but my suggestion is that he will go and report the matter to his relatives. Yeah. Maybe they can approach his brother to help him too. Too bad. Come on, you approach ya approach ka fatoba na ego ha njatoba 50,000 naira and the kinsmen one and the relative ha ya tota something. All right, so Onye Kwesili super some like celebrating their siblings in death, but it is very bad and sheer wickedness. May God help us all. Amen. Hello. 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 All right, you see, keep matching mazu. I didn't man no cha chi nevu. When table, okay, Onye Kwesili continue. Kwasi. When table turns, he will start apologizing. Nah, I'm not coming to my Oburukwa more on my boy. I'll never apology because I hardly. All right. Hey, well, need to go see this. Our computer systems and printers. Gonna cyber cafe corner. So sorry. So sorry. I'm not man. Una banyo from switch control because yesterday was Sunday. I'm not gonna name it on Sunday, but I'm not here cause never fire. So sorry. Hello. Keki mem wedoma. Oh, daloso. Thank God. Mm. Amen. Mm-hmm. Mm. Dalo. Mm. Dalo. Oh, oh. Dijolimbo. Oh, Dijorimbo. Dalo. Dalo. Thank you for coming in and checking in. Maka Samuel Menchetecha know a lot of people, Manube from them, especially Kings, na Sunday. And I'm a fan, but I hope they are fine. I'm not going to misplace say their numbers, but I hope they are fine. I can go make what sense. My name going bad habits, but I know one man of week more. I did try. Omen kem kwuru ị na-emekwa nke i kwuru from Nsụka otegokwa nnụrụ ese gị otego nnọọ otego I hope you're fine. Mama G gwa bụ na onye traveler nwaanyị decide nnọọ ka ọ calm down at her young age weruzie old age ya wee na-eme enjoy na-travel na-eje ọmụgwọ ebe sọrọ ya na-asị gị daalụ. Ama m na ị na-ege anyị ọ n'ime travel as usual. Alright, so Onye Cecilia wedatakwa sim communication outfit. Mhm. Okay, so Onye Cecilia sim no a communication outfit. Now the fire was strange, but now the fire service nwere ike fa. Nafa try. Nafa try. It's a good thing. At least afugo ebe mmadụ na-eto the fire service department. Maka na a lot of times ọ na-awa ọkụ na-agba. A lot of people now complain na before on the fire service abịa ọkụ erugo na ọ na fa lutere erute mmiri ezuro or na fe nwere dị mmiri chacha so dị afọ ọfa abịa nwụrụ. So it's a good change that na somebody at least nwelu fire incident yesterday na-enwe issue na I compliment the fire service department. All right, so can check your Facebook. I'm on a message there, but before then, hello. Mgbede ọma ka eke ime. Okay, Jen, gaa n'iru.
Hmm. Amen. Dalo. Okay, so na Facebook Olisemeka Shadrack Nwankwo sị m mgbede ọma ntị Chinazọ o kwesịrị ịyọ Chukwu mgbaghara na inye nwanne ya kidney ya na ihe adịghị eme na nkịtị maka na Chukwu ahụ hmm? Oke Igbo ga anụnwa amarọ m na ọ bụzikwa Central Igbo ka ị na-edelụ m na-agụ ya ka m ghọta ya n'uche m Chukwu chọọ ka ọ nwụọ na ya bụ ọrịa kidney. Okay, I wish na enwere biko at Philip Chigozie Smartichinals, the boy should get that his brother arrested with the police and demand that he should return back his kidney. Okay, this is the funniest question. This is the funniest answer I mean to say. Katokwa Amochu. Or give him money to find another donor. As simple as that. If he keeps waiting for peace, he will die. And that his brother will give him a befitting burial. I swear. It's so sad. And I'm telling you. Obras. Okay, for onye no one case wake out on his if 1 year working burial yaga will shut down. Okay, for burial 1 year worker. The one that for 1 year worker okay year shut down. Oh well, do you know that there were a lot of people feeling that it n'ime burial ka dị cheaper karịa treat mmadụ na ụlọ ọgwụ especially ọ bụ na onye achọ ime major operation ihe dịka surgeries na ndị otu ya. Yes, so when ndị bụ nwanne m na-arịa ọrịa ha ma weta anything nke a na-eweta 20,000 here 50k dị mana onye need like 10 million. Ha feel that na ime burial gị dị cheaper. Ọ dị cheaper than itinye mmadụ na hospital nke 2 years 3 years 4 years aka na-spend the ego. Ha echezozie that na life the priceless. It's not giving me even nne or nna the 80 years. Ụmụ ya ka na-etake ya hospital a na-etake treatment ya seriously. Ichere fa ka he relax sị mba na ama ya akago mpa ya akago 80 years ọ try go. Ife atọ agafego Ifechukwu your dey self Ifechukwu promise na sị happy anya jiri n'ọnwa ya mgbe ọbụla iche na fa amaghị ihe. Even at 80, 90, ndị mmadụ can treat their loved ones. Why? Because na ha ma na onye a na ọ kaara ha mma na onye a dị ndụ. Africa at 80 and Africa ha ga-esi eto on all the hands of time to spend more time with those people. Ebe a nwanne gị nwoke dị young, dị very very young. Life ya ka dị so bright and clear. Ka jiri okwu ya na-abụ wee bịa be gị. Ya ọ ga-ego. Esi ya n'ezinụlọ gị. Ezinụlọ ara gịnị bụ ihe ahụ? Before your ezinụlọ, there was your brother who saved you from yourself. Iwe dị mma nwa ụkwụ na-abụ wee ga ije. Wee ji nwa ụkwụ gị na-aba ahụ. Kwụnwa ọtọ ọfụma, dị ndụ, wee jee kwụọ ụgwọ isi the lady. And the lady bụrụ na ọ bụ ezigbo mmadụ. Ọ bụ ya bụ another thing with finding spouse, partners unu ga na-anụkwu, unu ga-adị very very careful. Unu ga-adị very very careful with onye unu na-anụ. Because the girl in as nwanne gị nwoke, yes, our wife. Unu enebeghị anya ọfụma na onye abata, ọ ya kpụ unu eze.
ị na-enebe ya anya ọfụma. Gị ọ na-eme our wife na you abata na gị ka eji bụ ụzọ set example ma ọ bụ na onye a wee wicked person. Because ọ bụ na this lady bụ ezigbo mmadụ, ọ kara convince be di ya. Ụdị mmadụ anyị ezuche dị ego dị nye nwanne di anyị. I rather go and celebrate for life than mourn for death. I hate mmadụ ịbịa sị m sorry. I hate him. Yeah, ife kpọrọ ihe aha asị. Isi m sorry. Why don't you say congratulations more thank you? Congratulations up and down. Then ị na-asị m sorry ọ gịnị? So I rather na nje were ego ahụ nzuchele ego that's my husband. Ntreat nwanne gị nwoke abịazi ekpewe ya ka ikpe. Ọ bụzie na ihe ejizi maka ya chụna mbe nna m sị na ede anụzi anyị mazie nọ gị dịbi wicked na ọ bụrụ mmụọ. Ndị ụwa echepụtazi okwu gị niile anyị afụzi ụdị mmadụ ebu. Ije a na-eje ije nwanne kwesịghị iru n'ọkpụ. Ije nwanne enyere gị aka onyere ọlụ gị aka nyere ya aka mgbe time ya rụ. That is why the bond of siblings kwesịrị ịdị greater than bond nwaanyị na nwoke bịa together to get married. Because we share a lot of things in common naturally. We share a lot of things together naturally. But what onye na squeeze EBA in to accommodate the other person? Ọ bụ na nne na nna unu dị wicked. At least ama ụmụ fọ ya enwetu dị wicked kafa or even 3. Ọ bụ na fa dị kind. Enwe iku nni na dị kind or even 3. Ofu ara kunu, ofu ebe kunu sipụta, ofu efere kunu jiri kọnụ from the time unu to, from the time amụrụ to the point unu to onye ọ na-agbasaba je chọbazi akara aka. I'm wondering why nwanne gị nwoke even if na enwere ya kedu ihe m na-ejiro tinyekọ isi ọnụ jikọ okwu aka ọnụ sekunje help or nyawa out from the situation because na nwanne gị adịghị mkpa especially her life. Amaro isi ga-echi eze echi. It might be looking to you as if na nwanne gị nwoke adị useless but chukwu ya echeti ya. Even you na help here you go regret am and ọ ga-shock gị I promise you. I cannot wait for that testimony. But I pray that mgbe nwanne gị nwoke ga na-celebrate ma nwanne gị nwaanyị ga na-celebrate ọ nwunye nwanne gị nwoke ahụ ọ di nwanne gị nwaanyị ahụ ga na-celebrate, you will not be celebrating in shame. Ya bụrụ na gị ka sị ya trust nwanne m nwoke maka na ọ nwere ndị trust outsiders friends ka a na-eme mmemme onye enyi ya nwoke ki bịa ọ bụ na ọ bụrụ mụ na nwunye m ekwukwu na onye ọ nabata here. Meanwhile enwere insiders. Abịagodo na room ga-ekwesịgodiri inwe your niece or nephews nọgodo inside mount godo. Then nwanne gị nwoke itinye ya key ma nwanne gị nwaanyị. Every member of your family should be trustworthy. Onye ilo ka ekwesịrị ị na-eze eze ọ bụrụ onye ime ụlọ. Mana unu anya anụ nke ahụ dị unu n'obi that's wickedness because onye ahụ bụ the easiest way out. Biye kara unu mma iji ego kama ihe ewepụta ego chebe ka eke esu egba mgbe otu a na wepụta ego ihe na-echekwa oke ka m ga-eshi I must give. Iwu rili ihe na-akpara ego bụ ka m lie ya eri enweghị ihe na-ese evuri afọ nwa echi niile kịta enwebe m next of kin. The bank ga-eri ego m rie ya dede. $1 ahụ m na-manage they go chop am ka ma ahapụkwa ya ebe ahụ asị ka ahapụ ya ụba ka adịghị ahapụrụ onye nwụrụ anwụ ego ya. And especially ọ bụzie na inwe bank agent or bank agent ama na-ene ọzọ o nwere onye na-abịa ịjụ ya ego adọrọ bank agent wee ka were ego meet up target were ego jee chọọ ihe o ji ya wee melụ because at the end of the day bankers go chop am or next of kin ga-achọ pụọ ya. Anyị abịa ogokwana njedebe n'ụbọchị nke taa ka m kwerukwuo messages na YouTube. Anyị ji ekwesịsị ya sị m na the fire did just terrible. Thank you my vote FM Odenigbo for all your wonderful prayers. Our prayers are with you. Onye ji ekwesịsị ya. Queenette
Mbachi, sim, this is pure wickedness. Auntie Chinazo, the guy in question is very wicked. Oh, very wicked. Oh, because Pia the wicked. Now we do the wickedness instead of he were the kindness. Because I'm telling you, you know yen na ofonye koi. Ofonye koi. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị keta si unu ka echi na-eburu ụbọchị ọzọ mụnụ ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ. Onye mara asụsụ onye ikwu onye amaghị asụsụ ọ na-anya alicha agbacha ọsọ agụọ mail agbacha egwu ọ na-anụ ukwu ore ama ebe na-eji ibi ụgwọ dewonu amụma na-be hehehe na mụ na nwanne m edezigo ọ dị n'obi m ọnụlube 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 nwanne agba n'ọsọ ọnụlube na mụ ọnụlube nwanne agba n'ọsọ akwa nwanne n'ebe ọ na-emekwa gị n'obi eyi ya iso nwa na na-eji gị mara